Bishop, Otele Ndi Mma chere kwa biko. Bishop, I been interview him bere ya ka ekponye m nwaanyị. And they needed mba. Ịghọtala biko. Ahụ m na-asọ mkparị biko. Ugwu nkwanye. Ihe m bịara nke ha emecha ka ikwu nke ahụ. Ịghọtala ọ ihe ikwutere n'ọnụ ọ dịrị gị, but ihe m sị gị ewu ihe m bịara ka ekponye m nwaanyị. Ịghọtala. So I needed too much argument and too much question. You nwere nwaanyị ga-akpọnye m ga-ekponye m ya wụ na ọ dịghị available today ga-egwa m mgbe m ga-abịa. Adị m eme ngo na-ata ana, adị m eme ngo na-eshi okwu. Ịghọtala. Just ugwu nkwanye asịrị m no must not today. Ya wụ na enwe ha ndị kọm anya gị mara ụdị ihe ndị m chọrọ. Ihe mara ihe ndị m na-like. Ya wụ na ihe m chọrọ ọ nọghị available na your hand n'aka gị now. Ga-ese m oke mebia mgbe ọzọ. And ekwekwele m nkwa ewuo m n'ala ịma like m. Ịghọtara. Ịmara na ihe ahụ ịma mmenwu ya. Ya wụ na ị gaghị emenwu ya. Ga-ese nwanne ị gaghị emenwu. Ya wụ na ị gaghị emenwu ga-ese. Biko maka gịnị maka mmadụ na ibe ya inwe nsogbu. Bishop hapụ gị okwu. Ihe m sịrị gị ewu achọrọ m nwaanyị, nwere nwaanyị ị ga-akpọnye m. Ịghọtala. It doesn't matter. Bishop, it doesn't matter. Olu mụnwa na-ekwu okwu ọkwa mụnwa ka ị chọrọ ihe mụnwa kpọrọ bịara ka ịkpọ m nwaanyị. Gị na-asị na olu ụmụazị gịnị mezie? Ọwa adị m taịta ịlụ nwaanyị 3 na 4. Enweghị onye ọ gbasara. Ọ ihe m chọrọ. Ihe mma nwoke ịkpọnyere m agụ na-egbu ya and ya tetere na akwụkwọ sị na agụ ya na-egbu ya gị pụta na efere mba ụwa gwụ ndị ụwa dat na odogwu ka si na ịkpọnyere nwaanyị na ọ na-emegbu nwaanyị na agụ na-egbu ya. Ọ ya your duty ahụ dị ịma nwaanyị ole ụmụ ole m chi ma nwaanyị ole m lụrụ. Ọ gbasara gị. Bishop ọrụ na oke n'ọrụ nwe wee kpọọ ya m nwaanyị hapụga ihe m ọwụ ịchọzi ịma m gị kparịa ma ịkparịzie m then anyị marazie ihe ọbụla anyị hụrụ anyị were. Ịghọtala. Mmadụ ndị Igbo adị m ekwu ihe agịrị m abịa gwa nha ihe m ma ihe m na-awụ mana ya ruore gị ime m insult gị ime m insult. Ịghọtago. Ya ruore gị ime m insult gị ime m insult mana ya ga-eru uri gị. Ịghọtala. Ada asọ okenye pụọ n'anwụ. Otu nọ na ịbụrụ ụmụazị. Ya nọ abịaghị m ayọ gị sị gị biko gbanyekwa m nwaanyị. My brother enwere ihe a na-ayọ ayọ adị m ayọ dịka ihe ha ayọ. Ịghọtala. Ihe m bịara ka ịkpọga m nwaanyị. Anyị dị m ka ịkpọga m nwaanyị. Ya wụ na ị nwere nwaanyị ị ga-akpọga m. Ị need ije m onye na-anụ voice ị na-anụ ọ gbasada gị. It's not your affair. Your affair wụ ịkpọga m nwaanyị isi ewu ị na-enye nwaanyị ka ị na-enye and ọnụ gị nye m nwaanyị ọwụda ịbịa jụ m otu m si wee biri na ihe m na-eme. Ịghọtala. Onye ọbụla nwere ị ga-ajụ onye ọbụla onye ọsọ m ga-ejụ mana gee ntị ọwụda onye ọbụla ka a na-ajụ ajụjụ anyhow. Eweliwe brother. Eweliwe biko ji Chineke ya ọga ama m na ọwụ ewu ndị mmadụ agwara m na comment section. Our brother ihe nọ dị Bishop ị nwere nwaanyị ị ga-akpọnye m. Ọ ya ka m si ma akọwara nwa gị kpọga gị sa nwa gị ọ kpọga gị. Ọ gbasara gị Bishop ọ gbasara gị ihe m nwanne o mere ọkwa mena gị na-ekwu. Yes sir. Ị chọrọ ka gị na nwa m kwuo? Mba. Ngwa enweghị kwuo ihe ị chọrọ ikwu ka m anụ biko ọ ga-adịrọ ka m nwee ike mmanye 1 or 2. Ụmụ nwaanyị n'ugbo a some of them wụcha ndị nwere ọrịa diabetes ememe achọ onye ọdọ ndị ke na afọ n'aka m ọrịa shuga ka ha pa ememe achọ onye ọzọ n'ime kwuchi m isi aka m ga-abịa achịkwa ọzọ. Yes sir. Aga m abụọ ga-ekwentị ọ ndụkwa arụ mma mmadụ iburu Bishop hapụga ajụla m anya n'itin gbasara nwa m ma onye ọbụla ihe wụ gee ntị ịhụrụ today taa 15 isi m dat na enweghị nwaanyị ndị nwere ndị bụ ọrịa kwa ya nke m sị gị onye ke ndị ka nọ afere bụ ọrịa shuga ka ha nwere ọrịa shuga ọrịa mamịrị ndị ka eji aba mamịrị well so ọrịa mamịrị ihe ha nwere so onye m ji agwaga gị sị ndị ka na afere bụ na gee ntị ana m enyekwe mgbọrọgwụ ọwụwụ nke a ga-agwụ agwụ. Mba nna m ukwu biko nweta nke na-arịghị ahụ ọrịa mamịrị m ga-akpọ gị bikos ị ga-ebido n'ugbo akpụkpọwe nshi na mamịrị n'aka m nna biko
Our brother Biko Ejim Chineke Yoga. I'm not joking, Biko. Elembo Zechra can be achi. Wednesday, Bang, I'm going to meeting with them. Now WhatsApp. Wednesday. Yes, sir. Next week. Wednesday. Yes, sir. Imane for the comment section. Bakande Gabara Makebe. Because in the comment section, Gabakora Makebe. It's in Wednesday next week. Wednesday, Namuya. Or Haneze Gabakora Makebe. Wednesday, Managaloga, Hanaloga, Mparagam by here. Or comment section of Lame here, Wakam Sagay do Kembe. When let him give half. I said him now when I hear him, say, on your quo, a yawn on a, equal begin on a B. Isn't that name when you get them the available for him to. Now maybe next week, Wednesday, or Thursday. Wednesday, my brother sitting on a comment section, my son, I gave you. What time? Can time get you with Abia? Wednesday around the around 3 sir. And 3 too early. When time join Dibia here now. Yes, sir. So yeah, I trade him too early. Nyariam time. Okay. 5 sir. 5 for the okay, where? Yes, sir. I'm nigga that sim na eka inwete bekwe because sim ne on gaga meeting no kwa iku. Wow. So told the knock a bread and no does not be get. Asking a ponga noise there. Ponga noise. Apollo. I know that voice a hat like a bagoko. Wabingo. Each one yapper, Nama coming when I'm pram. Or get Taco Sheze here, bring your tan, I bring you down. Taco Sheze here, bring your tan. You put that Bluetooth, that you put that Bluetooth, Mamma, on your walk. Yeah, the way for Nana, like a pilot of the Ramas. Otele Rosanna. Hey, no, that for fibroid. I forget by here. Epa for Bianca. Sit up, stand up, get pro Bianca, look at. And you get it in here. Meshlata Tokogang. Ilube Hawaii, ye delime. Get away, get ready. One bingo. Ibu cholesterol on a get Bianca, so we get ready. The one got fucking here, get Bianca, so we get ready. Let that way figure here. Raise that your clothes up. I said it's left figure here. Look at Otele Rosanna. Hey, see ya walking. See here, what for? Okay, come sugar. Raise that cloth up. I'm one on me. Hey, I hold the bag. I hold him. Yes, sir. Hey, okay. I say hold again. Bia with the phone, okay? Bia with the phone, okay? Bia with the phone, okay? One bingo.
Elubehodi. Gini jigalo ladi from 20 years no road 31. Mgbe Dibia abụrụ ready kita fada afụbe m serious kita. Okay, mgbe ha bere dey ready. Sir? Mgbe ha bere beach have a life ibige. Oh na be life ka adịbe m ready mgbe ahụ. Ba nke ihe ime. Aka m no school. In no school. Ana no na school na alụdi. Adịbe m ready mgbe ahụ. Yeah? Adịbe m ready mgbe ahụ. Aya were phone and when na get pilot ke lazo. Onye kpọta ha biko. Papa ka n'ihu ebe nshanyu amamre. Unu bi unu emeshe ngo nshanyu amamre. Onye ọbụla gbatara nga ya kwụsị aka ngo nshanyu amamre. Eh? Lehija emeshe plate number. Eh? Papa ka na plate number emeshe plate number. Branga the police ga check ge bia ga were aka meshe nga plate number na. Tono. Desi kega of ma. Desi kega of ma go face a camera here. Desi me kega of ma go face a camera here. But he kega be backward. Lewanya front. Musigi lewanya front. Gini ki ni me. Elehi yiri me. Owe ho. Ewe hi yiri me ji bubutika. Owe fine. Ikem. Ike gini ya. Ke me no ji shichike otwa. Oto sisi ike. Ama akwa ko di. Elehi me no ji shike like this. Kena mesi ma bo kike mdo. Damio chile ka ba. Ejuwa ya bomba do. Esigini mra. Calm down. Damio ikaba. If you come up bianga na tuge elehi me no ji shike ge bianga. Ikege shicha ike no. You take humour here ge bianga bia kwam here. Ewe go ko ebi ada ba.